ọ ga-alụta ire mbọ ọ ya agbata mbọ ọ onugbu orimili ya emie anyị si n'orimili bụ ndụ orimili iwe ọma iwe niile dị mma bụ na mmiri wee si were aja ọ na-achụrụ unu tata unu ga-eji wee nye aka site n'abịa ọ na-azụ ka ụkwụ bataba na ọma abịa onye bịa na shọpụ ya liche nri ka ọ bụrụ ọfụrụ iche onye liche oduru ọyị ya bịara ite ọ ga-esi n'ite oriri n'anya ka anyị na-arịọ unu wee na-arịọ okwu unu ka unu mee osi na mbọ ọ na-agba ka o si na wee mefụta iwe anya bụ mefụta iwe ya enye aka mefụta iwe o ji ya ebu obu mefụta iwe ya emie nka n'anya ka anyị na-arịọ ọlụta mbụ plaza ọhụrụ alụ lụta shop ọhụrụ alụ lụta mbụ house rent ọhụrụ alụ ebe ọ ya abụ ọnọdụ ọdụ ka ọ ga-adị n'ọnwa gbaa ọkala gbaa gwụrụ agwụrụ ọjụwa Mr. Man kedu iwe jiri mme ka ibe gị mere ọnwa agwụgokwa echekwuo ọnụ ya ụgwọ ụlọ dịka ibie na-eme na anyị si n'ọnya ka anyị ji were na-ayọ ụnụ ọ mgbe a nwoke ọ ya nọzite mma na-agụ newspaper mana elu osidova odogodoro ọka m onwe nọrọ iwe anara m enene TV anara m ndị newspaper bụ na ọmụ kaba chekwuru mana agụ ndụ iwetala obe ya alacha na iwe soro nne ya alacha ụlọ ọya kwuru na onye ọdụ n'aka na-agụọ ndụ gbachagolo mbọ ọba na-agụ newspaper mgbe ọnwa ọzọ mba ọrụ ịgbachagolo mbọ na-agụ newspaper onye eleba ya bụ Chinewe ụtụtụ onye ọ da na-agbafu n'iru ọrụ kedu amamihe a na-akọ na-ewu amara m ihe newspaper na-akọ onwe prezidenti na-afta ọbụ amara m ọba ma ibe a na-achụrụ ibe abụghị eli wee si biko na oriri ọ mmiri na-erugheli mmiri ibi anyị si white sin ya na chinye aka yi unu bịa tụọ nzu red sin ya na chinye aka yi bịa tụọ nzu blue suit tụọ nzu green suit bịa ka unu tụọ nzu Atlantic Ocean tụọ nzu Pacific Ocean bịa tụọ nzu Bermuda tụọ nzu the triangle unu bịa tụọ nzu ịtana ike ọbụla ọ gbara ọgba nche n'orimiri anyị si ka unu bịa tụzuo nzu na ọmụgwụ chibu ụzọ nwe nwe ya ebu ọnwa bụ mmiri enwele ọzọ igbo aka ji oge ebe n'aja ebe na mma eji ebu nzu ma a na-amụ na nzu si tata ọ na-esili unu ite osicheka uwe ruo ka ndị na-abịa adadie ndị na-abịa eweta nseke ndị na-eweta okwu na ụka ndị na-eweta ihe ọbụla dị iche iche riwe anya mmiri riwe akụmọta a sị ka ọ na ndụ ya anya ka anyị ji were amụ unu nzu dịka anyị na-amụ unu nzu ụnụ mafia unu nwanyị nke ọbụla bụ ụka anyị nyere unu bụ ụka akị alụrụ unu unu nabata ya n'oge ọjọọ unu anyị si n'ọbụ ka anyị ji kwuo ọbụ ka oji ya dị anyị si n'elu na ụkwụ ya na-azọta iwe dị mma ebe ọbụla ọ zọrọ ụkwụ iwe ọma aka ya na-akụta ego na-akụta iwe dị mma ihe iwele ga-afịa n'ihu anyị si ose na-abịa ya bụ odo n'igwu anyị ghara abụ njọ iwe ọma ka anyị ghara na-abụ anyị si wabụ ndị osowu ndị osochi egbu na baghara ezutie emete ya egwu bịara igbu egbu onwe agha Chukwu na ọdịnala na ndị oriri na ọrịa elele edo ka anyị ji na-edo ka anyị ji na-ekwunye isi Chinye aka nwere na ọ ga-edokwere anyị si n'ide ju ogbugbu ọbara anyị wee si tata bụ agwa ọ na-esi unu bụ ndị orimiri ike asị nke unu bụ ndị orimiri orimiri ka unu zukọ ọgba na-abụ orimiri be nna Chinye aka uwe ọgba na-abụ nke na-akpaka na nke n'ọbịa awụ ndị iyi ụwa Chinye aka wee ebe unu si ruo eze nwoke oriri Chinye aka bụ ndị oriri Chinye aka ebe ịgba a sị ogige unu zuo oke unu meelie mmụọ tọlata wee si n'agha Chukwu na ọdịnala na anyị na-amụ unu edo ka o doolu unu na ya ọ ga-edoolu unu na ya na-eke ya doolu unu na ya n'oyi ya doolu unu na ya na-abụ ya doolu unu na ya na-akwụ anyị si ihe dị mma na elu na ọka anyị gọrọ n'ọrụ anyị si na ọjị ka anyị ji ọjị wee na-akpọkụ Chukwu na ndị a na-akpọkụ ezumezu arọbụ na gosi unu bụ oriri zukpeni ata ọjị ka atati ya ndụ tati ebe akpakọ iwe omume tati ọganihu na-agha Chukwu na ezumezu oriri na ọla enu na ọbụ ya bụ ọjị ka a na-enye unu
onye kwuru ya ka o ibie anya bibi a na-ekwu okwu na ba kwuru na ba ahụ nọkwa isi ịra ọsị ka e were ugara bụ ndị osoro ndị ama osoro ka e kworo bụ isi kworo aka wee sị na ya bụ tupu ahụ kwuru efu ihe ọbụla na-eweta ihe mmebi mmiri ewofu ajị ihe mmebi anyị ekene orime ndị ichie orime na nkwụ ọkụ ya ka a na-enye ụlọ enwe mmiri ike mmiri ọkụ ka a na-enye ụlọ ndị na-aṅụ n'ụlọ ndị anaghị aṅụ wee nọ ọbịa ọnụ na-ete ọnụ n'oyi ọnụ na agwa ọnụ na nkwọ esi na ọgbọ ka anyị ji tụọ ọgbọ ka o ji lee kewo mmanya oyibo unu na ya adị n'Igbo dị n'oyibo anyị so aka ọbụla onye wetagoro ya wee soro ya na aka nne ya kebe ya ka unu ji ya na-achụta ego aka nne ya kebe ka o ji ya na-eme ndị ike menye ijide mmenye aka ukwu were ego ogbu onye stanley na aka mmamma udo na azụ ya mmamma ebe njem ya ka ọ nọbụ ndụ ewedo na-eme mmụọ na-arụ advanteji ba na-ekpu mmiri ọ ga-enye mmụọ mmiri mmụọ aṅụ juo ahụ owelu mmiri ọtụpụ na n'okpuo mmiri bifo ọwụzi na onye ahụ na-eme bifo mechie ndị ichie wee ya agazite ọya aza abụ ụzọ mara ọjị ọya agbawala ndị ọya ọka ya enye ọpagolo ijele ọ gaghịzi aghọta onwe n'ọya bụ enye mmụọ maka ọwọdụ ndị ahụ ya emere a na-ewe onye eti ewu mmiri a na-akụ ya n'obu gbasa mmiri a na-enye ndị ichie na onye amara iwe anyị akwa na ama na nna azụ okwukwe n'onwe maka ire niile bụ kemikal a na-ama na nna azụ okwu onwe nọ kemikal ka ire niile bụ ọ na-akụwa na mkpụrụ obi si kedu ụdị mmụọ onye na-eme ihe na ndị ahụ kpọkwa mmiri anyị si na-ekwe na mmanya ewo nkwụọ ndị Igbo na okwu ndị Igbo ka a na-ekwu ndụ mmiri unu hụ a na-eme ụfọdụ emekọta mmụọ ị na-enezi a na-akpọ ọṅụgo mbido aka o jezie ọjọọ ya awala arụ jewali ya ngene ọjọọ ya awala agwụ ojewali ogwu nye ọjọọ ya awala agwụ ojewali ogwu ọ ya awala ogwu ojewali ya udo anyị si na ya ekene unu anyị ekene oriri ekwenụ mmanya ebe anyị na-awụkwu ya ekwenụ ụnụ nwụọ onye si asị aka na-enye ajọ iwe ometezuru ọbịa egbu onye bụla ajọ iwe metezuru ọbịa ya egbu ndị ahụsi nke ụnụ makwa na nke ka na laik anyị si na ọyịbụ ụtọ n'oriri na-atinye aka anyị dọrọ anyị si onye ọbụla ya na ya bụ onye ahụ bi ya na nwoke bụ ya na
nwaanyị abụghị ya bụ na ndị akụ ya ma aba ga-egbu ise ihe niile ya arụ awele ihe o bitụrụ aka ya arụ awele ọ sịrị ka anyị kwuru ka ọ ga-adọle isi na ọdụ onye ka eji eme mmụọ isi na ọdụ ka isi na ọdụ eji eme mmụọ onye weta nke Igbo anyị ekene ọgbanabụ ọnụ ụwa ọgbanabụ orimiri chinye aka nwere mmụọ ọzọ anyị ikuwe ọbịa na-akpaka uwe nke na-akpaka ọrịa ewo n'ihu ọgbanabụ wee si na tata udo biri ya na ndị ụdị onyinye abịa ọ na-achọrọ ụwa ọchịcha ka imerieli ewu gbafuo ọya ebe ọbụla bụ aka ọya bụ ọya nke unu bụ ndị aka unu do na taa ka ọ ga-afụ na ndụ iwe ụzọ mkpọchi iwe anara aga ilo na asị kpọlọmọnụ n'iseke iwe na obi anyị si na tata ka unu na-ebufu ihe nke bụ aka unu ndị anyị si iru abịa ihe ya na-edute ndị ọgba nje ya na-azụ ya ebe ọbụla ọ na-abịa chọrọ ya ọzụ agha na ọya nje abịa ya na-ajụ ya ọ na-ajụ ogodo ndị ọzọ ndị amara mmụọ ọba na ele ọ na-enye unu bụ mmụọ na unu ya na-emegheri ya n'ime ibudo abịa na ọ na-azụ na aya na-elotie na-azụ unu ga-achụfu ndị ilo anya ụrụ maka onye mmadụ gawa n'iru ma mmadụ kpataba ire sị na ọ kpara n'aja agụ ndị ya enwere uwe obi ndị ya enwere anya ụrụ ọkụ unu chenye onye ọbụla were aja ire bụ ezutere nye bụ nwunye unu nwaanyị chinye aka ka unu were aja ire kwụwa ndị abụ ndị ụgbọ ọyịba anyị kwuru anyị si bido taata ihe ọrụ ọya ka unu ga-ebufuo aka nri aka ekpe obi wee sie ike aka ya akụtara ihe dị mma ego oyibo ndụ na-arụ ike ụkwụ ya na-ejeta iwe ọma ebe ọbụla ọ zọrọ ụkwụ ya arụ iwe ọma eke oye awọ si n'aba chukwu na ndị obodo ọka ebile ka ọ ya weta nke oyibo Olha a bota. Esse não é a vaga, cola, ese ọgbanabụ n'ime na ọbịa na nke na-akpaka ya orimiri na chinye aka ha ugo ọnya bụ aja ka ọ na-achụ ewu na-ajụ ọ na-achụ unu mere elu ozu unu ma ka ibie na-adị ka unu mee ndị iyi ụwa ndị otu ọgba nje
Asị nọ okunu ka ọ na-enye unu. Ọ na-enye unu okunu ka unu ya enye. Ọ na-akpata elu ka unu ya eweta. Unu ewefu aka ndị ajọ mmadụ, tụfuarị aka ndị ajọ mmadụ, ndị ilo. Ndị nsị na aja abụghị. Mana onye si na ọbịa abụghị anya. Asị anya kpọrọ ọrụ ndụ ndị ga-eji eri ya ji iji ụkwụ tọrọ n'iji. Ndị agwọ nsị na aja. Asị nsị na aja ahụ ga-esoro ọrụ ndụ maka agadi nwaanyị techa ụgbọ nene nnu. Onye ka anyị kwuru. Asị ka unu wụ ọra mmụọ niile. Ndị ọ chọrọ aja. Unu chekwaa mmiri, chekwaa ezinụlọ. Anyị si ndị si kawa n'ọgbuo Chineke. Chineke ya eji ike n'ọgbuo ndị ilie na-eke. Ya n'ọgbuo ọla n'oyi, n'ọgbuo ọla na n'ọgbuo ọla na-eke. Anyị si n'ọwụ ka anyị kwuru, ọwụ ka anyị ji kwuo, ọwụ ka o ji dị. Anyị si na nke ewu oyibo n'oyibo anyị si na unu na ya adị n'Igbo dị n'oyibo ọ ya abụ aka onye wetara ebe eso anya ka o ji wee nye unu ndị oyibo wee na-atụkwasị nke ọbụla aka ya lụrụ onye unu ka unu ghara egbu ahụta ka unu ghara eri ya arụ n'anya bụ aja ọ na aja niile ọ sịrị ọ gwara ya onye Igbo o ji eme na ọmụmụ ndị obi edo obi doo ndị Igbo ndị bụ ndụ na-eme Igbo ahụ ndụ na-eso Igbo ka ọ ghara inwe mmụọ ndị gbawara ụta na eliwe oyo ka wee sị na tata ka anyị kwuru unu uwe ọgba na-abụ ogige na tata ihe ọbụla bụ ọya unu ga-ebufu okwu na ụka ka unu ga-ebufu ya nka na ike ọbụla esi ọya na-akụkụ Igbo okwu anyị kwuru na-eke kwụnye n'oyi kwụnye na kwụnye na nkụ anyị si ọwọ ka anyị ji kwuo ọwọ ka o ji ya dị awa chukwu na omume anyị si na anyị kwuru ya si na mkpu a ọ ga-egolie n'ọgbọ Mega bazigolo wenye alafu. Anya wo aja ko otu. Onu wo ni. Eka na yoni unu nwe ndidi o. Unu emego okwu ike unu melu unu n'isi. Anyị si na Igbo n'oyibo unu na Chineke ya adị. Nke onye wetara olu esoghi. Unu na-adị n'oyibo. Mega bali bicara se watermelon. Ọmọ wa gosi kama. Ka na gbo Chineke n'obe. Chineke ya eji gbuo ndị iwe na-eso. Ndị na-gbuo n'oyi, gbuo na
Esi wedo mmadụ million. Esi na ụka anyị gwara niile nọ n'obodo iwe mmadụ emela onye ọbụla. Ụlọ iwe anyị na-eme na ya gaziela onye isi. Esi na ọgbọ ka anyị ji ọgbọ ka o ji dị. Esi ka anyị kwuru ka ọ ga-adị ile. Ọgbọ ga-ekele na ọgbọ lee nụ. N'ụlọ Chukwu na ọdụ na ise. Onye si na ọ ghara adị ile ti isi. Ya na-eme awe nwee isi. Esi ka anyị kwuru ka ọ ga-adị. Onye ga-enwekwula anyị bụ na-atara anyị